Afụrụ m nwa agbọghọbịa dị m mma m chọrọ ịnụ. Nwa agbọghọbịa a ma anọ ezigbote mma, ọmarịcha nwa agbọghọbịa. So ọkwanya m wee kpọlịa wee zukọ enyi m nwoke. Enyi m nwoke wee neneche nwa agbọghọbịa anụnwa wee sị m na ọ makwalụ mma nwaanyị mana anya dị ya n'enu. Nsị a kedu ihe o mean by na anya dị ya n'enu? Ọ sị m na ụdị ụmụ agbọghọbịa na ntị anara adọfa na anya dị ya n'enu. So mụ na this girl na-akpakwa na-ayị kwa mbọsị kwa m ekwute na okwu this girl. Ife enyi m nwoke ga na-agwa m sị m na this girl na ọ na-epiogali n'anya dị ya n'elu etu o si emegodu nnọọ. So ọkwana ya sị bụ na this girl na ile ya anya na ihe o ji esoghelili m maka ego m. M wee cheketa ihe a cheketa ihe a wee si oke wee gwa enyi m nwoke wee si ya ka anyị test kana this girl ka anyị malụ ma eziokwu ma ọfụla ego n'anya karịa mụ. Mana mgbe m na-agwa gị ihe a agwago m the girl na m chọrọ ịnụ ya. O kwelu. So ọkwanye ọ na-abịa be m, o wee lụọ one day nsị anya bịa be m wee pụọ mụ na enyi m nwoke kpaa. O wee bịa wee nọrọ na-eche ma enyi m nwoke wee bịa wee bido wee chụbịa wee gwabịa nọọ ihe niile a na-agwa ụmụ nwaanyị ịmagolo ihe ị kwesịrị ịgwa nwaanyị ka nwaanyị wee kwelụ gị. Wee sawa ya isi, sagide this girl isi, sacha anya wee si ya the girl jụ. So ka the girl jụ wee si ya ka anyị ya ego, wee si ya na ya ga-enye 50,000. So the girl si ya mba na 50,000 epeke ka ekwena ihe a ga-eji 50,000 wee mee. So the guy wee si oke ka anyị 100,000. Una ama na this girl kwere na ọ bụrụ dịzi na this girl kwere wude ibe m problem. This girl wee kwelụ, this guy wee ligolie ya na abụọ wee libe ibongi wee lisie. The guy wee pụta wee gwa m wee sị m na the girl kwekwara and na ya lili ibongi na ya gwa m agwa na this girl abụrụ mmadụ na ya ma alụfa na ya fụrụ afa na ya ma. Ihe a wee gbawa m obi wee wute m, ebe m akwa pesie akwa mana nsogbu adịrọ. After 2 months enyi m nwoke wee sị m na ya tụbakwanụ nwaanyị ime. Wee sị ya kedu onye ọ bụ? Ọ sị m na o nwee one girl ya tụbala ime and na ya chọrọ ịnụ ya na ya chọrọ ka nwa ya nọrọ n'ezi. Na wee sị ya na ọ dịkwa mma ọ dịrọ mma nnọọ ise ịmụ nwa n'ezi ma ọ sị nwaanyị ya ji ewepụ nwa n'enu kịta anụnwa yotago. And na ihe ọzọ ya ji wee chọrọ ịnụ ya bụ maka na ọ dị only son ka ya bụ. Ya wee sị ya na ọ dị mma na nsogbu adịrọ ka ekwena ụbọchị anyị ga-afụ nwunye anyị na ị ga-ezukọnụ m ya. Kwa mbọsị ya na ya na-abụ kasịa ije izukie nwaanyị ọ chọrọ ịnụ ọkavọ. Kwa mbọsị ha kasịa ọkavọ ka a na-ekwu ihe anụnwa. Mbọsị o dobere ọ ga-anụ nwaanyị na-elu n'ike n'ike. Ya wee sị ya nwoke ka ezi chọrọ izukọ nwaanyị ị chọrọ ịnụ ke ụdị nọnsensị bụkwana ihe anụ. So ọkwanye o wee lụọ ofu mbọsị fa na-abụ wee nọrọ wee na-aṅụ mmanya. O wee ha dobecha enu foonu na ntebụl ịmagolo etu ụmụ okolobịa si edobecha foonu were aṅụ mmanya. Si ka fa na-aṅụ mmanya afọ meseji bata. Ụnụ agbaala onye sendịala ya meseji a. Ọ bụrụ nwaanyị a na-enụwa nyanwa chọbụla ịnụ bụ onye sendịala ya dị meseji with picture. Nna na ihe nke ekweri odidi ya wee wenyili foonu wee chọọ ka ya mepee foonu nyanwa tọnụzia nalị ya foonu ya wee sị ya ka ezo nọ na foonu a kedu ihe na-emenụ. Ya gwa ya ihe na-emenụ. Ụnụ amakwa ihe ọ gwara ya. Na ya dụ sorry na ọda girl ka a chọrọ ịnụ. Ya na ya na-abụọ jizikwa wee continue ya jizikwa wee tụrụ ya ime. Na ya jizikwa wee malụ na ọ dị only son ka ya bụ and na ya chọrọ ịnụ ya na ya chọrọ ka nwa ya tọọ n'ezi. In fact na ya mara ife a ga-eme na ala gbalịa ya na ya mara ife a ga-ebelieve ya si ya so this girl isi mma anụ na nọọ nwaanyị akwụna ka ọwụ ka ị chọzili ịnụ maka na ịtụbali ya ime. Ọ sị ya na ya mara na ọ ga-esi otu wee gaa na along the process ka ihe a meziri na ya dụ sorry. Hey, in fact na this boy ya na-agwa m ihe a na-ezokwu na fa na-ayị mana onye nwa na-enyekelili ya aka. Ya nwa bụ onye na-enyeli ya aka because na ya ka wee jide ego karịa wee mee everything. Agụbalụ m ife a megolu this guy n'ụwa na akwụkwọ ga-eju. Ọ sị m nne n'eziokwu ka agwa m na ebelivuru na this guy no by mistake ka o ji wee tụba this girl ime. Na believu na onyanwa bụ ezigbote ego ma
wee sagide esi wee sapụ ya isi ya wee hapụrụ ya this girl. Na ya na-akpọ onwe ya afa dị iche iche, ya na-akwa onwe ya iyi. Mana ịchọ ka amara ihe ndị mmadụ lụ. Nwanne m, kedu ife ilo? Ọ dụrụ ka this boy ọ tụbalụ nwaanyị a ime by mistake, ka ọ dụrụ ka ọ gbaghela aka na lụ this boy ezigbote nwaanyị ọ chọtara, o wee na-ebe akwa kedu ihe o ji abụ this guy ya anụ this girl. Mana chekwalụnụ, ụmụ nwaanyị hey, a na-eli ji ede a na-agụ. Agbụrụzi m, in fact, adị m confused. Agbụrụ m ma ọmụtaba the guy ụta na because I hapụzi the main thing. Kana the main thing to me bụ this girl ji maka 100,000 wee sapelu nwoke ọzọ ọkpa, o wee ligolie onye nke chọrọ ịnụ ya wee hapụ ya. Akwifu na ọnya wụ the main point na mana hapụziri the main point kọbazi ife ọzọ. Kedu n'ụdị ụwa bụ ihe nke a biko? I don't understand. Chineke. After 2 days, this guy wee kpọrọ mama mia, ma papia, ma ndị enyi ndị ọzọ wee bịa wee sekpụla na wee na-ayụ ya. Maka na ọ ma na ihe a megolie n'ụwa, ya withdraw, no nobody ka ọ na-atọ ọnụ to be. Mgbe ụfọdụ ị na-enyere ndị mmadụ aka, fa na-akpọ gị onukwu. Na ya mara na this guy chere ya bụ onukwu na ya mara ife. Mana ịchọ ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m, kedu ife ilo?